Very importantly, after swearing in, either for the day is swear in or the next day of revival. And after swearing in yesterday, today, the first place I saw one of the deputy governor of Anambra State, Dr. Onyeka Ibesin, I can Thank you very much. Thank you to all the stakeholders, the local government, and the local committees I went. I found all where I take a local I have to come. The stakeholders here, thank you for something. And I can get everyone to come there also. If I get the data, I want my deputy, I will because to buy you better have about 1 kilometer or so, or a little bit more than a kilometer. I think I will go there. I don't try to do whatever. I have to get those on there. All the those on ìlú àìgàlò máa ń ní ẹ̀kọ́ ọ̀dọ́dẹ náà máa ń ní tẹ́lẹ̀mù lọ́gbọ̀n ká ìyàwó the first set of road. So I said to you, I don't know what you can take it to the mind. Because it might take a little few days or more to finish the processes. I don't have one contractors now. Heaps of refuse to do. Solution. Where's all you want to work for everybody? If I can never make you bring me. I can watch here and I can send them an emergency in the next 2 weeks. I can give you system. I get watching me about what I who not even they got the wrong, I'm gonna die. The solution is here.
niile nọ in a particular state mana anyị na-abịa ọ bụrụgodo before emesịa nke a ọ bụrụgodo borehole ọ bụrụgodo quite a number of them n'anya ya na mmepe ekwubulie ebe dị iche iche ndị mmadụ na-emepụta water scheme pẹ̀lú ọrọ̀ ọ̀tọ̀. Òbí ọrọ̀ náà sàrọ̀lá. iPhone fóònù. iPhone gọ́ta ụlọ. Ụmụ na-anwụ na-eme. Mosquito ụmụ ya na-alarụ.
lost any customer again.
ebe ebe a na-eme ebunye n'obodo anyị maka na ife ọrụ na ụlọ produce na ebe a mụnwa ga-awụ the chief marketing officer. So na anyị ga-abịa season 13, season 9, season 3 anyị ga-abịa ka anyị na-akata a ga-atọ ọbịa into something nye ụmụ some training ogwegwe ụfọdụ na a ga-eweta wee nye ụmụ unu were tọ ụmụ ọnụ ebe a unu esoro nchekwa obodo sekuriti ndị sekuriti anyị na ndị na-eme ibe a ama na obodo dị mma ndị ahụ ebe a obodo dị njọ anọ ebe a obodo dị mma ndị ahụ ebe a obodo dị njọ anọ ebe a ọbịa tọọnụ ọnụ na ndị na-eme ka ọ dị njọ tọọnụ ọnụ bụ obodo dị mma ngwa onye ọbụla kwadata ndị obodo ewu n'anya ndị na-azụ afịa n'ilo ọrụ apụla ebe afịa dị ikporozie afịa gị megide ije n'ilo megide ọ dịkwa mma ọ dị mma ego a onye na trafik na-emenụ onye na nwere ebe mmadụ na-aga anyị ga-edobezi ebe ndị mmadụ ga na-aga azụ afịa anyị ga-eme vegetable market fruits and vegetable market n'obodo ebe a ụmụ ebe ọ dị ejere m ebe a dịda walked in there wee jepụtara mmadụ jebe the market dị empty mana ịrụzie onye ọbụla akwụ n'ilo onye shọp n'ilo ọ makazi a ga-edozi anyị ka ọ dị n'ụlọ ebe ndị ọzọ a na-ekwu maka ya anyị okwetere etu a anyị chepụtara ata ọhụrụ anyị ekwetere n'okporo ụlọ ga-adị ka obodo oyibo na anyị ga-eweta ọgwụ weta mmiri anyị ga-alụ ụzọ ụlọ anyị ga-ekpocha deji ụlọ anyị ga-eji ebe a na o nwere nke ụlọ ga-alụ o nwere nke ụlọ ga-eme gịnị ndị onwe ndị agboro n'ebe a ama m ọrụ ndị agboro n'obodo